Okwukwe. Inwansi no ka. Makona chem ne my friend. Nyasi mgoba omumu my friend nwa ka mmenye number 1. Mana amaro no bolo gi bobo na eke. Onwe rife di n'isi. Iti bole bo. Onwe ebo. Ime onwe ebo akidi. Ime odum wi du etulu ime. Iwe chelo we lo onwe ha. Ke di fe bi fe nka. Nkede wutekali simbu na onye to bale gi nya bi ime. It's no mic to bale gi mobile mic. Kedu do ko si we me fe nwa we to ba gi ime wa. Gini ka ha? Onye asiri apụta. Okotua gengem. Ewo, bikiwe ugodo ka njugo da ajuju. Elu na afia bụ Miko na Cape City. Ni boli zo tutu awe gba mo afia we bro mic. Ezigbo afia mic ko afia icha. Biko mechono. Mma chele ka nkwu okwu. Akam ko loyi. Nke nwa na agwe ya. Na-eme na tabanu ka ị na-eli. Imanda liba bisi ke na ọkụ m n'azụ. Nne m iwe ji dada we checho na ebe ị ga-ada ide n'ime mmiri ọchịchị Enugu. O siri ka ede na foam ka zọ ọnya nzọ ha. N'ime iyi ka ikonye. Efege. Maka ifi ka nwanne nwaanyị ji agwazi m okwu etu ya. Maka Susu na kwa. Kedu ko si we me ya? Ihe emeri ya. Ị ga-amalị ka uru si anọ. Emere anụ je na tubi mepụta. Ihe emeli ya, ịma na ọ dị Igbo, ihe emeli ya. Biko jebe na onwe biko na amara nke gbasara yi. Ị ka ngwuru tu we na-esi emi ebu, fa chọtara unu achọta. Unu achọpụ fa achọpụ. Onye ji ese mi fu nwoke ịchọpụ ya achọpụ. Acha anụmanụ cha mwe na-atakwunye para ntị. Onwe nke kwe ya achọta. Na anụmanụ ka ị na-atakwunye na. Ọ bụ na ọ gị nwa dị ime kịta kwa esielu ngị mmiri. Ndị nwa ka na-eche ka ị dị ime. Na-eme ifeni. Ji ya chọta onye ya tụba ya ime. Ọ bụgodo agadi nwoke nwere ọkpa. Ya tụba ya. Ọkpọtụọ CWO. Emetụkwala m aka o. CWO. Emetụkwala m aka anụ ọfịa. Ifia kwifu ihe niile na-eme kịta ya. Ọ mma ka o siri ya. Akwa mma onye furu eziokwu nya kwuo. Mana m na-ekwu nke m gbaa anya ọtọ. Asị na onye kụgbalụ nkụ ahụhụ si ngwere bịali ọbịa. Omego kpọrọ onye kụ obulu ma m na-ekwu nkwu osi mechipụ ya ọnụ. Mechipụ ya ọnụ. Mechi ọnụ gị sichasị alụ. Ma ndebe onye otu onye ekwu okwu na-enye anyị fela na-eme m. Ọ bụrụ na ụmụ nwoke achọtara unu achọta. Unu achọpụ fa achọpụ. Unu na-achọkwu na-apịa aka ọfụma malụ nke ịghọtago ọslans ya na-alịnụ unu amanda. Sister eziokwu amanụ m ihe ime mama dị chọnụ ikesazi ọganiru ụmụ ya. Kwuru nnọọ maka ihe nke ụwa. Ka ahụ gbasara ya. Ka ahụ gbasara ya ebe ahụ kwa nke okwukwe emego. Nke onye nke ahụ na-agụ ya ọsọ n'ihe n'ọnụ elu chakam. Onye gwa m n'ụdị ihe a ga-eme eme nkwede. Eche m ọmụ ihe sef. The next person mba okwukwe. Ama m na afụchi ya. Onye ọzọ ga-eme bụ mma. Ọ bata mgba mmanya etucha anya afa. Sọsọ ofu mkpụrụ nwa m dị oji mana ọ bata ọchawapụ ka kpakpando. Gị na-agụ ya ya na-asapa asachi ka ọ gbawara ịbụọ. Kpaka ka mkpamkpam kpata kpamkpam. Ọ ga-ha dị anyị isi. M ga na ebe akwa ebe ka mmafa na ebe ome. Sister ọ dị na mma. Na gị na onwe gị uche gị dịkwa ya uche ịdị ya. Ịma na enwere m nsogbu. Polisi asendere ego a. Ọ bụ ụzọ abụọ. Nka. Ọ sa were nka. Na-eri nne na-ama na-eji. Tupu ya wetekwa ego ọzọ. Then nka. Ọ sị m ji extra gị phone. Ị ga-eji na-akpọ ya na phone. Mgbe anyị na-achọrọ ikwu ọkpọ anyị na phone. Ma enyekwala gị n'aka m ji ego ebe a na-ere phone ji extra gị phone. Nsogbu adọrọ. Ebe ọ bụ na o wetara nke nọ bụla ego nni. Nke fọrọ afọ osisi were gote phone. Aga m eji ebe studio wax ya album nke izizi m. Ka egwu anyị bụ n'afịa nọ. Ọ bụ afịa olebe ka pure water.
anyị enwenu nke bụ ego ọ ka mma ego ka isi ji awa skuri nke nwere ka idemere n'ụmụ nke foonu mba ọ gada wọk o sendịda ego iji awa skuri ihe o wetara wee ego iji eri nne for our upkeep na ndị ke zụọra gị phone for communication very important ọ sị na iji gị were ego iji eri nne anyị ji ego agụ uri anyị riwezi uri kenụ ntị ewere ofu a na-eri nne ewuru nke ọzọ ba studio ewere nke gote phone ewere nke a na-eri nne later he will send more for uri mba mụnwa ga-ejide ka m papa ka m jide nke a ka m jide I can keep it well biko weta ka m jide ejide ofu papa chere ejinu o ruola n'ego ugbu a gị mere logic jide ofu ijide ofu na-awụ ego nwanne m nwoke Olisa bi n'igwe biko gọzielu m Olisa nwa ọ na-eje eje ọ na-abata ise ọ bịara ya alụ kọpụ n'ụlọ enu obido kịta ka ibido ekpere Chukwu biko gọzielu m ya amen Olisa ị ga-abata nna m ọ batachago tijara ọ bata onye ọbụla chọrọ okwu n'obodo ha ga-anụ ụda ya onye ọ ga-anụ ụda ya jiri nwaanyị na-achọ okwu n'ụka ịma na Olisa anọghị nso bụ na ya na-abụrụ agbaga aka wee nụọ nye bụ ọgụ ịma na ike adịghị mma ịnụ ọgụ onye kọntena nọ na si ọ na-ele nle ego tiwala akpata kọntena gị nọrọ n'ime nsị gị na-ekwu okwu ili nri ego tiwala akpata Igbo oli ndị ibe gị na-achụ ego nwanne Igbo oli ndị ibe gị na-achụ dị mmanụ ego ga-etiwa appetite ịmara idea nne gị ọwa onye ego tiwala akpata o webere ọ na-ekpakpa dị iko onye baa dị iko abụgodị nwaanyị baa dị iko ịgba nwaanyị adị m mma ka ị mere ego ị na-awazi ahụ mba odogwu m agwara gị before e nwere appointment m mere na mbara ihe ka m meet some of my guys ka mụ na ha kpa nkata akwụdo mba Ke na hụrụ m ala bụ gama m na ọnwụ m chụga gị. biko were ọ bụghị gị ma don't worry just have your fun don't worry nwanne ego na anyị ga-alụ ego baba anyị ga-alụ udo Baby. ị na-amụ pempe ajọ mma Ego dị ka m na-eri. God damn it, chop my money because emechi nkọji money, chop money, tapa ego. Onye fọ n'ozi nye ego, ebu m nkọbata. ijekwu mmadụ dịka nwa akwa nwụsa na paseji nke onye maka kịta anwụ sista akwụkwọ nke a gị nke ihe na-eme ebe a amakwa m owu kama na ebe m na enyi m nwoke na-aga n'ụzọ ka anyị fụrụ ya sista ka ọ na-abịa anyị n'ihu ozugbo anyị fee ka ọ na-eme like this ihe ọzọ ịfụrụ anyị fee ka ọ daa n'ala kpum ma arụ ọchịchị eburu ya batawa ebe a wee loshon mụ na ka arapụ na ebe a mmiri apụta ụgbọ na-eje ụlọ
You would have whatever. Sister, slow down because you know you one night. Why I get you on mama? Because you want to. You want to get over you love. You want to. Let's go. Where is the love? Where is the love? Oh, they came here. Stop it, cool. You know what I can ask. I don't know. Give me a gap. Only check to John with blue and a gem can. Tell the way. I know that there. Okay. That charo. Hi. Okay. Ku dogu kene me. Okay, makro da ge difa. Makachi ne ke krema ga abo. Ke. The same girl listen na afia Alexandra. Tinyere m na nso na aka ogam mere m na ogam ji nwe nso 3 million naira. Alexandra. Man all this idiot dey fa asem na afia ba Alexandra. Ha, I say. I'm telling you nothing but the truth, Baba. We are going to have Lucy. You see? That job again. Lucy. Long waiting. Ha! One day, what I can't want you here for another mission. What I can't want you here, a chat to give. Nah, Baba, I got water. Can I get it? One day, maybe one who go to the room, Jima. N'ụtụtụ aha na-eme m ọkụ wee sị ka m gaa na ụlọ ọgwụ anọ n'ime ahịa ka m gaa mara ihe na-eme wee rute ebe ahụ dọkịta wee lelee m ahụ si na mụnwa dị ime ọnwa 2 n'izu ụka 3. Ka ife nji isi kọrọ ịmara na ịdị ime mana eche m na ịma ife mama nke a bịara mberede. Kedu ụdị mbeledezi mgbe ijebe ije ịmara ozi na onwe ife a na-eji eje ịnụ nụrụ maka kọndọm ka ọ na-efunere ya mana m na-eji n'ihe eme n'oge mbụ gịnị wee mezie kịta Maịko bụrụ m n'ike. Onye? Maịko. Maịko tụba ime. Ha! Alụ eme. Ya gị na nwanne nwaanyị na-eme kombo. Ihe na-ejijere m nke ukwuu onye nji wepụ dị nwa. Iwepụgolu? Wepụgolu. Ekwesịrị nke ụmụnne ya emenụ. Ọ nwekwa ka ọ dị o. Ficha no di kon we fe buy n'anya. Ọpụla. Akpọrọ m. Anụrụ m ya. Enwe gị. Anụrụ m ifu nnekwu. Anụrụ m ihe digoro m mkpa bụrụ nkata unu na-akpa. Ihe dị m mkpa bụ na achọrọ m ime kolabo. Ụzọ egwu na-abụ akpọ m ya n'ọnụ etu a kịta. The first one bụ gịnị? Ifo ka ide n'ife na-eme. The second one abụrụ gịnị? When laughter say you do me, you do what you worry, you make it double, don't worry. Yeah. No mama, nemo. Yeah. Chelo, onye dey ime. Agụba ka Jizọs kontu. Ọ na-aṅụ ka kọpụta. N'ekwifi na-akọ n'ọnụ. Nke ọbụla ọ bụ na eji onwe ndị. Ofe ya ebenata. Ọgwụ ma na-efi iyi amaka iyi nọ n'ụlọ. Iwere fefe apụọ n'ilo ụmụ nwoke esobe iwere ya iri n'ọnụ n'ụlọ. Amamife na-achụgharị n'ụlọ. Okay. This is nonsense. Be happy. Be happy. Oh, you know you better here. If you worry, you make it double. Be happy. Ife na-eme Achọrọ m ịma. Ife iru aka ị na-eme bụ na ịnụrọ. Achọrọ m ịma. Onye ịla kpọrọ onwe. Ịma na ọ na-anụ ahụ ọ na-ebuka. Ụwa niile amaghị ife mee kịta. Mana gwa Igbo chiri onwe ya mgbe e kwuru iji ama.
ị na-taparakwa na ha aja zọ ịkwụ ụkwụ na asị onye ara nyụrụ ose oke igole ele ka ị hụrụ m oke gị emi ya ka agwọ ịmadụ na ụkwụ na-aga wanwa na anya na-aga zamzam n'ahụ anọ m n'ime ọhịa ebe m na-eweshi ihe m riri eri overload m lodiri n'otu nrọ nga ahụ na-ehutara ha ogede ọfịrịma mhụgo ka ị bịache ozugbo iji ahụ na m ote m mụrụ nwa nye gị opportunity to do your worst ya nga worst I'm ashamed of you ele ihe kiri ihe na-ajarazi ajarafa maka na ị hụrụ ọbata ose anyị mọsụsụ once m bata ha na aga m esuriri ọ calamity dara na ezinụlọ unu ndị ọzọ arịcha n'ime ma ọ bụrụ ya ka ị na-atụrụ ụjọ atụzila ụjọ onye ga-ejikwa na-agha adị ime ọ bụrụ si ịdịghị ime wụ na ide eme ihe ndị ọzọ na-eme n'ọnwụ na oge agafe gogo monopos gị kwekọrọli otu ekwoje n'ime akpa nyana ya eme ntamimo n'ụmụ bikọs ishigo n'ihe agbọbịa ihe na ugbo awa oke ibiri enwere agbọbịa nwa agbọghọ ihe wụwa awụ oke ibiri agbọ ndị mmụọ ga-ezigo ozi na magazi ego ozi ụmụ agbara ga-ezigo ozi this afternoon ịtịghị ụkwa just wait let me preach to you ka m gwacha gị ozi ọma njiri bịa na listen akwaza ya asị na mkpụrụ onye ọbụla kụrụ n'ụwa na ọrụ ihe ọ ga-aghọ gị kọọ mkpụrụ ọma ị ga-aghọ ka ọma gị kọọ nke ọjọọ ị ga-aghọ ka ọjọọ nne ga-akọ na mkpụrụ ịtụrụ ime ọkwa mkpụrụ ime ọkwa ka nne unu tụrụ ya ka ọ na ha aghọ ya gụ na enwegwukwana gị iche ma ọ bụ gị kpuchie wig were pawuda nyachie nka ya bụ na ịdịla yọng anyị ma ihe nọ onda anyị na-ahụ gị in the morning mụrụ tere stupid girl ibere wetara m ọnụ mmaga ewu Jizọs mmaga ewu Adam and Eve mmaga ewu Joseph what is happening ụmụnne abụọ kọwa atọ Joseph ma ọ na mmụ na-arịrị ime for the same person enyi onwe mmụ na otu ọgbọ kpụrụ afọ o nwere ike mmaga adịla ime for the same boy. I'm ashamed of you people. It's either you repent, change meander from your meanderer, you remain in the cup of sin. Come back here. Ele bi naga. An magogo. Okay. Chieta zeba o. Ina boso. Onwu ka ị ga-agbakwuru ebe ahụ. Stupid girl. And I will wait for God's time. Ono semba na owu piom ka ọnụ mma. Chefu na ihe anata na agụgụ ite na ala na agụgụ ọnụ. Aha go oge echi. You must wait for God's time before ya gozie the right thing. Afọ onye bụ moto ha achọrọ m ịlụ onye bụ moto ha achọrọ m ịlụ onye si esi ha naghị kwara ebe ụlọ nwoke gafere ebe ọla ihe dị ote esi n'okpuru ụkwụ lee ya ote unu so ya mụnụ na-adịghị ọnụ gaba o bụ ego foreign person will get money today what is happening wetuo na onwe ọ na ala ka Chineke ji aka ya bulie unu elu tinye unu n'ọkwa gracia ka ọ gwara anyị n'akwụkwọ mkpughe sọwụ ndị niile ekpuchiri onwe ha ka ya ga-ekpughe mbọchị ikpeazụ ụmụ nwoke ekpughela unu were afọ ime kwaji ụmụnne gị n'afọ ka ịgbago ọsọ ahụ gbakwurukwe ndị ukwu ibe ọ bụrụ na ebe a manụ butenụ mmanya achala ụfọdụ ka ọ ṅụbanụ mmanya ebe a manụ ọgịnị kpọọ m Emeka Chiko ebe Chiko ọgọrẹ asangwa mmanya nwee fe ọdịsịka mmụọ ayi ego nwanne onye agba oli nri ego onye amalite onye agba oli nri Don't cheat me anything. ego do adịkwa nọzenụ na ọdụ Achọrọ m ogologo akụkọ here. ya bụ oli nri ọmalite Olisa have told me everything. Ọ gwasịgo m ife niile. Nye nchọ kịta bụ my 3 million naira. Udo wee chie. 3 words? Uma, Alexandra. Igbo alakwasị ịtụasị ebe a I think there's a mix-up somewhere. Bishop where? Gịnị bishop? Ahụgo m na ịdị hard. Akụfecha ọdala wawu. Ọ bụrụ na ịchọrọ ka udo wee mee charity mụ na gị na the 3 million naira or else I involve the police right away. Yeah, the same girl m gbara gị na 3 million naira mụ na ọga bụ ji nwe nsogbu. Chief, you really need to the money or the police? Chief.
onweghị mgbe anyị ga-ahụ onye tụrụ n'ime ọkwa n'ebe ahụ n'ime ọkụ mmụọ ebe ahụ ka ị na-ala. Cross. If you dare cross past me, come back here, let me talk to you. Hey! A classy lady who have downgraded herself to nothing, from classiness to pregnancy-less. Obata, hapụ maka inyefele m ndụ m nye Chineke, hapụ maka. Hey! Chineke iri larịrị. Agwọ tọcha ndụ ebutere gị iwe onye na-eri ihe erifuru erifọ. Nna m adịghị eri ihe erifuru erifọ. Ka inyefe Chineke ndụ gị, onye ka inyere bastard ibu n'afọ. Who is the father of this child you are carrying? Enyefele Chineke ndụ gị. Mgbe na ọ na-atọ gị, beedi ọwụla ịmacha kọla ya. Edozie ebe edichi na nke Antoni. Ịgafee na nke Dona. Gichi na nke Dona. Gị gaa na nke Akataka. A na-eri gị bọnkịrị. Lele. Ata na ndụ gị ahụhụ biko wetu aka. Imagine yourself. Akwapụrụ m unu mgbe ahụ unu wetuo onwe n'ala. If a girl bring down herself, Chineke ji aka ya bulie ya elu. I said this before, but you were far gone. Ihe nke ụwa. Nne gị si ya ụlọ ọmụ nwaanyị Anambra. Ya bịa ebe a na-eme na ya ifrọ na ifrọ. Ifugonian, have you seen where you landed yourself? Ụmụnne abụọ dịrị ofu onye ime. I'm ashamed of you people. Ihe na-emegbuole m unu, mere m unu ote. Nasi, ele powder gị, tell powder taa. Panketi gị ọgwụla? Enyefela m ndụ m nye Chineke, when time for ihe ndị a niile. Ana m eyide m ọla ntị. Jizọs eweela ọnụ n'ime ndụ. Jizọs onye bi n'ime gị wee ekwensu arụ ọrụ ụlọ n'ime gị because nwa ibu n'afọ na one child with different fathers. Otu afọ ime nna ha akarị ọha obodo. Jizọs wụ nna ha. Jizọs wụ nna nwa mbụ. Ewu. Nkasi obi ndị nọ n'ahụhụ. Zoro gị susuru sim n'ihu susuru pụọ ka a bụrụ ime ọkwa ga hụ gịwe. Chineke gbaghara gị mmehie. Ya ọgụ ọ ga-ebu ụzọ agbaghara gị. Ekwensu gbaghara gị. Maka ọtọ ekwensu ka imeje nwe ihe gbasara gị na Chukwu. Ụlọ nna gị wụ n'ọkụ mmụọ. Nwa agbọghọ bụ isi mkpe. Hopeless. Imadụ ụzọ ebe nna gị. I chere ịgaga na ebe ị gaga eri bọnkịrị. No, you for head front. Gafukwe. Agbọbịa gara kọleji. Ohi itielu. Kwa mbele. Wetu ọnụ onwe n'ala ụnụ sọnwụ. Mgbe ọmụ nọ na village. Akwa mụnwa Obata osu. I can never see evil and keep quiet. I will continue to terrorize the people until gị na nne gị ụlọ echegharịa. Obata ubensupata yesube ubensube Obata ubensube onye anọchukwala ụzọ yesube ubensube kelele nkem ubensube. Hey! Olisa nwanne m nwoke. Anyị dị mma lutirikwan. Hey, na-agwọrị ndụ na city. Ị na-akọrị ndụ n'ekwote olu gị dagacha esi. Ekowala m. Ọhịa mba. Egwu akpọrọgwele nna gị pa mama ebe ya na Oliva dịkwa okwu hụrụla ya ọgawa. Ọ dịka ọgba mara ahịa kwa ugbu. Yes. Ị na-abata. Hey! Ị ga-abata ya asụ. Abata osu. Aga m eme mkpọtụ na. In fact, m na-achọ okwu na m chọsi ike because you are coming back. Ọgọnọdọ. Dere biko. Tukwere m ụmụ kọlọ blọkin. Ụmụ shu ndị a na-eregasị ugbo ọ ga-amụ iri ote m na-aga iji amarasị nwanne m shie ya ọghọtago. I trust you. Hey! Ngwanụ aga m agwa ya. Thank you. Tai. Hey! Olisa nwunye m na-abata. Abata ugbu m gawa okwu aja gawa okwu blọk. Na-agbata aja na-agbata apriko. At least enwe one trip of sand m tige ego ke ọ tara ese ke ọ ga dị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.